Igbo mụrụ nze m ọzọ ekene m. Asị m nke onye shiri na zere. Asị m ebe bere ugo bere, nke si ibe ya ebe ka nkukwa ya. N'ụbọchị taa anyị ga-eneba anya n'ife omimi dị egwu nke karịa uche nke mmadụ nghọta. Ya bụ ife bụ ife ndị be anyị na-akpọ ikiri. Ikiri ke ife ịma gbasara ikiri. Ya bụ ife dị omimi. Ukwe n'ụbọchị nke taa na-abụ ife na dị omimi, maka na nke a karịa uche nke mmadụ nghọta. Mana tupu m agawa n'iru, asị na ọ bụ na mbọsị mbụ ị na-afụ ife onyonyo m, asị gị nnọọ sonyere n'ụlọ ọrụ m, gbasara m ozi m, mana tinyere m akara subscribe na ma YouTube page. Ụmụnne m, ka anyị gbafee ọsọ. N'ụbọchị nke taa, o nwere ife ndị Igbo be anyị na-akpọ ikiri. Ya bụ ife ụfọdụ amakwụkwọ, ya bụ ife onye ọbụla anọghị n'ụlọ wee too, nke nyere ya. Ikiri bụ ife eji were eme njem. Ena ife m kwuru, ikiri bụ ife ndị dibịa ji were aga ife na mba. Mata burugbuo, ọ bụ ife ndị nna nna anyị fa ji were aga ife na mba iji wee lụ ọrụ nchekwaba maọbụ ọrụ dịbara ha nzọ ndụ. Hụchanụ ntị ọfụma. Ọ bụ site na iji were mee gịnị? Kọwapụta ife omimi dị egwu nke karịa uche nke mmadụ nghọta. Nyanwa ka m nọ ebe a ka m tụsara gị ya bụ ife. Mata burugbuo, ọ bụ dibịa kajara akaja na-eji ikiri were eje ife na mba. Mana tupu ọ na-eje mba, abịago na be ya yọọ ya maọbụ ka ọ gaa zọọ ndụ n'obodo dị elu. O mee gịnị? Tupu ọ na-eje ya bụ ife, o mee gịnị? Ọ kpakunwa nkụ ọnọkọ, tinye ya ọkụ, mee ka nkụ ọnọkọ ahụ na-enwunite ọkụ ọfụma. Ndị be ya amago na nna anyị na-eji ife. O jee n'okpu agwụ ya, o wekọtacha ife ọ ga-eji wee lụọ ọrụ na mba. Mee gịnị? Gaa n'ọfịa kpatasịa ụmụ ọgwụ dị iche iche, mkpọrọgwụ na mkpa akwụkwọ dị iche iche ọ ga-eji were mee gịnị? Lụọ ọrụ na mba. Ọ kwado onwe ya, ọ kwadocha onwe ya, o mee gịnị? Ọ banye n'ime ọkụ, were ọkụ mee gịnị? Narị enu. Ọ narị enu, ọ vọọ ọkụ. Ọzọ ị ga-afụ ya bụ ọ gaa na ebe tere aka, vọkwa ọkụ ọzọ. Ịma na nna anyị ejebego ife na mba. Ya bụ ife a na-akpọ ikiri. Mma asị gị na ọ gbakarịcharị plen n'ọsọ. Onye ọbụla bụ onye Igbo ma ife na-ekwu. Ọzọ ị ga-afụkwa ya, ọ vọkwa ọkụ ọzọ. Ị ga-afụzi ụdị ka ọ ga-esi were ọkụ a mee gịnị? Wee rue ebe ọ na-eje ma mee gịnị? Datunata wee bata n'obodo ọ na-eje maọbụ n'ebe onye ọ na-eje. Mgbe ọ bataziri, eme gịnị? Ọ nọghịkwa n'ụdị mmadụ. Anabata ya, o wee mee gịnị? Bido ọrụ ọ bịara. Ma ọrụsi ọrụ ọ bịara, ife na-agwa gị mata burugbuo, ọrụsi ọrụ ọ bịara, ife niile enyekọtara ya, ma ewu o, ma ji o, ma ede o, ma ihe niile enyekọtara ya ebe ahụ, maka oge ego adịkebeghị. Ọ ga-anakpọ, o mee gịnị? Ọsọ onye ọ nọ na nke ya wee lụọ ọrụ na menwudoro ya ọkụ. O menwudokwara ya ọkụ, o mee gịnị?
okpokọzi ihe ahụ niile. Ikekwe onye ọbịa na nke ya nwere ike na-asị ka ekwa ife ọ na-eme ife nke okpokọnwụsịkwa ife ahụ niile ma ji ihi ma atụrụ uhu ma ewu uhu ọmakwichaa ya koru ya ọgbụgba afa niile wụnyekwa n'ọkụ uhu si n'ọkụ wee mee gịnị narịkwa enu vọkwa ọkụ wee mee gịnị wee naba be ya. Mgbe ọ na-ruere be ya ọ dakwa mana ịgwa gị eziokwu fa anaghị eme ife ahụ ebe ọtụtụ ụmụ nwanyị nọ. Ha na-adị eme ya ebe zoro ezo ka ha ghara ịma ụfọdụ ife ha na-eme maka ikekwe ha nwere ike ha etinye mkpu si na nna anyị achọ ịda anyị n'ọkụ. Mgbe ọ bataziri ọ dakwa o wee baa be ya ụmụ ya na ndị nwunye ya eme gịnị asị na nna anyị anatago ije o jere. Ọ sị unu ngwa jeenụ ka unu fụ ihe dị otu ebe dị otu a. Unu rụzie ebe ahụ unu afụ onyinye amara dị iche iche enyere ya ebe o jere ma ji o ma ewu o ma ọkụkọ ma ọ sị ya ma ọ sịghị ya ekponatasị ya kpọbata ya unu. Onye ka ndị ọcha ji wee nyelechaa anya fụ na ndị Igbo nwere ọgụgụ isi na amamife fasi ebe ahụ mee gịnị wee zuru ụfọdụ ndị be anyị ma ndị atọrọ atọrọ wee zunaga fefe wee si n'anya bụ ife wee lụpụtara anyị ife a na-akpọ elomplenu. Unu anụrụ ife m kwuru jee mee research ọ ga-emepụtara elomplenu. Unu agwakwazie m mana ife m kwuru abụ eziokwu. Ụmụnne m ọ ga-aha nnọọ fụ akwụrụ nsị na ngwugwu eya atọ adịrọ mma ịtụ mvọ si ife ị nwere ike imedewe m ka ị gbasara m ozi a aga na-abịa onye anwụ na ngwọ na nkwụ na-abịa. Ụmụnne m ndewonu.